Ndewo, aha m bụ Ijeọma, onye na-ewetara gị nkụzi Igbo. Ndewo. Ndewo, aha m bụ Ndewo, aha m bụ Ijeọma, onye na-ewetara gị nkụzi Igbo. Today, anyị na-eme Igbo for kids, Igbo oge ụmụaka. Taa bụ gịnị? Oge ụmụaka. Nesi ndewo. Ndewo, afọ mbụ Kamsi. Yay. Okay. So taa bụ oge ụmụaka. Say oge ụmụaka. Oge ụmụaka. Oge ụmụaka. Oge ụmụaka. So anyị ga-eme ịga. Ịga, kwuo ya. Ịga. Gịnị bụ ịga? To go. Yeah. Ngwa, gụọ ya. Ada. Ọzọ. Ada. Ụlọ akwụkwọ. Ụlọ akwụkwọ. Ụlọ akwụkwọ. Okay. Ada na-aga ụlọ akwụkwọ. Yeah. Ada na-aga ụlọ akwụkwọ. Ọzọ. Ada na-aga ụlọ akwụkwọ. Okay. Ada na-aga ụlọ akwụkwọ. Yeah. Okay. So you at home, did you get it? Ada na-aga ụlọ what? Ada na-aga ụlọ akwụkwọ. Yes. Ada na-aga ụlọ akwụkwọ. Okay. Ụlọ akwụkwọ. Ebee bụ ụlọ akwụkwọ? School. School. Okay. So we're not going actually to school, but we're doing school at home. Okay. Ụlọ akwụkwọ at home. Ngwa. Kebe Ada na-aga. Kebe Ada na-aga. Kebe Ada na-aga. Can you answer it at home? Go on. Kebe Ada na-aga. Ngwa. Come. Ada na-aga ụlọ akwụkwọ. Yes, Ada na-aga ụlọ akwụkwọ. Okay, ọzọ. Kebe Ada na-aga. Ada na-aga ụlọ akwụkwọ. Yeah, okay. Kebe na-aga. Kebe ọ na-aga. Kebe na-aga. Kebe ọ na-aga. Kebe ọ na-aga. Yeah. Uh-oh. Sorry, kwuo ya ọzọ. Kebe na-aga. Ọ na-aga ụlọ akwụkwọ. Ọ na-aga ụlọ akwụkwọ. What can I say? Ọ na-aga ụlọ akwụkwọ. Okay. So gị nwa nọ n'ụlọ. Ọ na-aga ụlọ gịnị? Akwụkwọ. Ụlọ gịnị? Akwụkwọ. Ụlọ gịnị? Akwụkwọ. Yes. Kebe Ada na-aga. Kebe Ada na-aga. Kebe Ada na-aga, ngwaza ya. Ngwa. Ọ na-aga ụlọ akwụkwọ. Ọzọ. Ọ na-aga ụlọ akwụkwọ. Ọ na-aga ụlọ akwụkwọ. Daalụ. Gịnị bụ ọ? She or he. She or he. Good. Ọ na-aga ụlọ akwụkwọ. Okay. Ma ọ bụkwa it. It. She or he bụ ọ. Okay. Ọ na-aga ụlọ akwụkwọ. Mgba. Kebe na-aga. Kebe ọ na-aga. Ọ na-aga ụlọ akwụkwọ. Ọ na-aga ụlọ akwụkwọ. Yay. Daalụ rinne Kamsi. Daalụ. Okay. I hope you've participated at home and do join us tomorrow. We'll be doing another one tomorrow. Inola? Okay? Daalụ. Want more kid resources? Get on the wait list. One Cody. Cody. Right, so yeah. Cody, I got home.